Alright, tejikwa ndị na-enwe mụrụ nze m ọzọ, ọ ka bụ nwanne unu nwoke ma nwa unu nwoke Mr. Zubike Tochukwu James. Ma ndị mbụ tụrụ m nkume nwoke mmadụ mma emegbogwere m ha ovive ada ama nwekpirodo genu m ntị. In tears but with absolute submission to the perfect will of God, we the entire family of late Chief Godwin Agbara of Umanugwo Uheze Nenwe in Anyi local government area, Enugu State, regret to announce the demise of our wife, mother, sister, grandmother, and aunt, late Mrs. Maria Nnena Agbara, Mama Okochukwu, who passed away on the 13th of September 2023 after a brief illness. Burial arrangement: Thursday, 14th of December 2023, 6 p.m. Wake up at her compound. Friday, 15th of December 2023. Body leaves Faith Foundation Mortuary in Soka to her country home at Umanugwo Uheze Nenwe. 10 a.m. lying in state in her compound. 11 a.m. burial service at St. Andrew Anglican Church, Umanugwo Uheze Nenwe. Saturday, 16th of December 2023, condolence visit by in-laws, friends, and well-wishers. Signed, Reverend Christian Ugochukwu Agbara for the family. Ugochukwu nwekpirodo kara obu maka shie ụmụnne niile ndị ọzọ obu maka na ọnwa na-eni nne ọ bụ nne na-eni nwa. Mama, ka mkpụrụ obi gị zuo ike na ndokwa. Amen. Ọ bụrụ na ọ taa bụ mbụ ị na-esonyere anyị na Nnena TV, biko do try to subscribe, comment, and share our videos. Ndị na-enwe mụrụ nze m ọzọ ka emesịa ọ ka bụ nwanne m nwoke Nkume.